Ndị be anyị ndewonu. Asị m ụtụtụ ọma, efifi ọma and abalị ọma. Aka m bụkwa onye nke unu, Maazi-UC. Ọ bụrụ tara ịbụ izizi ị na-afụ ife onyonyo m, asị m nnọọ, ma tụsakwara m ozi a ma sonyekwara m. Ife nji m ya na wee bịa n'ụbọchị nke taa bụ ka o si wee zoo ma gbachaa n'obi nli na nli Ancient Kingdom, ebe anyị nwa bụ ndị Igbo si were ome gịnị gbasaba n'ụwa niile. Ife nji wee gawa na nli bụ ka anyị je wetara unu ka o si wee gbatakwuru n'obi Eze Chukwuemeka mere na nke ikpeazụ a bụ ife tọrọ m tọwa m anya tọwa m ntị, ka o si were nọ n'obi gad wee na-eme gịnị n'isi nwanne anyị nwoke bụ Peter Obi, ka o si were mee gịnị yọọ Chukwu okike abịama ka onye ya mmeri, ka o kwekwa ka Nnamdi Kanu mee gịnị pụtakwa, maka ya bụ ife a nya abụzi ife juru na ife onyonyo dị na mba ụwa niile dị iche iche maka ntụnye aka elu nke emere ụbọchị Satọde. Ifu ka ya bụ ihe si wee zoo ma gbachaa ndị ichie elu na ala, ndị mmụọ na ndị egede niile kwukwara Peter Obi n'azụ. Ifu ka ya bụ ife si were eme na mpaghara ụwa anyị anwụ Naijiria. Ya bụ ife bụ maka gịnị? Maka ndị kwe na ndị ekwe, n'ihi na ha amatago na nwanne anyị nwoke bụ Peter Obi ga-abụrịrị onye isi. Anyị na-ekene papa anyị, na-ekene ife ọ na-eme, His Royal Majesty Eze Chukwuemeka Eri. Anyị na-asị gị na nka n'ihi na oge gara aga ka m kwuru si ife onye na-eme na orugo mgbe anyị nwabụ ndị Igbo ji esi wee mee gịnị vunye ọfụ anyị kụọ ya n'ala, ka unu na-ekpekwa na nke unu. Ịfụ ka ya bụ ife n'ife onyonyo m mefuru nke gara aga, ịfụ dị ka ya bụ ife si wee mee gịnị dọtara m ife nke a mere n'ụbọchị nke taa. Mana masị na ngwugwu ọbụla ya atọ ọ dịrọ mma ịtụ mvọ, ka anyị nwa nje kirie nya bụ ife. Mana ife ị ga-emedowe mbụ na kama ị na-ekiri nya bụ ife na-atụsara m ozi a, ka ozi a gaa mba niile. Abụkwa m onye nke unu, mana ka anyị jee na-enye anya bụ ife ka o si wee gbatakwuru ndị be anyị ka emesịa nụ. Ọnụ ugwu ekwute manya na aka na-abụ ibeji na nwoke si aja nwa ọgọ mara mara ka na-aza na enweji aka oji ka anyị kọta ọnụ nwana gị n'ụmụnne na-emere abụọ ngidala n'ebe a onye mmụọ Ezeora, onye Agulu, onye Enugu Agulu, ka tata bụ obi Igbo niile ka ọ bụ. Anyị nwa na yiwe anyị nọ n'obi Igbo yo ka anyị ọcha iwe ka ọ balị mụ gị na eke, ka ọ balịwa n'oye, ka ọ balịwa na abụọ, ka ọ balịwa na nkwọ, ka awacha atụ aleluya wee bunye ahụ ga enu. Nwanne anyị ga atụcha lechọ tata Peter Obi bụrụ onye mmeri o, onye mmeri na anyị emeri ọchị Nigeria. Nnamdi Kanu eme gịnị? Nya nọ ma pụta Nnamdi Kanu ka anyị na-ekwu na Peter Obi win ya. Nnamdi Kanu eme gịnị? Arụ anyị na-ebuso ọnụ ọ pụrụ nkele gị niile eme ndụ mmadụ. Eji n'aka na ị na-enyechago ya bụ ife ka o si were masị gị n'ife ha, ka ife ị nwere ike ịkọwapụta ya bụ ife, ngwa deelenye n'akara ederemede m ma sonyere n'ife m na-eme. Asị m nwa a na-akwado m ka m nwee ike ime gịnị ịga n'iru ọfụma. Ndị be anyị ka emesịa.